Ha! Ike Chukwu! Jesus! Hey! Obediaso! Jeremiah Bado! I want to! Jeremiah Bado! Hey! Hey! I want to! Hey! Ike Chukwu! Anyhow, anyone mad me get you with a tiger. Ghana must go. If you are going there, you can't. I want to. You got a moment on your weapon. You got a moment on your weapon. Eh? What an hour. Anyhow. Hey! Hey! Don't want to. Oh, my God. You want me? Oh, my God. Hey! He gets you. I have to keep the game also. Papa, who's your father? Get him again. Anyhow. Why? Agwara m ya. Mo ga-ebu kwa. O si m si na ana m like kwe n'ọkụ. O si m no ga-emewu. Nsi a small body no be sickness so. Na kwa small body with big engine. O si na me ewewu so. O megide nkwete. Ewako. O megide n'ọkụ ngo kwere ya. Mmiba m nwa n'ime fiam. Alaikiri me n'ọkụ mana baba onuzi na afọ laikiri n'ọkụ karịzie m mkpọ ọbụla ọ na-asị m na nweta n'ọkụ ngwazi ya eme m n'ọkụ maka m nwere taa si mmemme n'ọkụ na baba m na-achị ya n'ọkụ o megide first round mee second one mee third one mee fourth one mee fifth one siri ike agwụla ya masị asị na baba m na ojibe ya ọbịa medicine one o were tinye na Ghana Moscow chididufu ewe biko ihe unu megawa akara nke obe ka ọwụ unu mege novena emege nye dadi na ma na ụlọ ha constitution na ụlọ nkuru mehe ka ige n'elu obe wara na agbago imege na chidi gburu m nwa eme fotrand make fotrand n'akwụkwọ nsọ ndị niile kwere ike ote ka esichiri hotel chigbuo ha n'ime abis ọ na-eme gị n'ọkụ ime unu megawa akara nke obe ọwa akara nke obe ụmụachi Igbo nọ na parish ugba emechege station of the cross eme nkwụsị nke mbụ eme nkwụsị nke abụọ nga ụlọ eru n'ukwu obe ha hụrụ ruo onwe ha tụkpọrọ Kraịst unu bịa ga mkpe ntakpị ime unu bịa nga were agwụla ma ọ na a ga-eme gị marriage tupu gị biri nga bụkọsị onye na-agbada akwụkwọ ọ bụ iko ka unu na-akwa nna agbara gị ọkụ na mpa ike agwụgo m agwe na anụ ya ike agwụgwọ m etele ugbo etele ose o nwere ihe mmadụ ga-agwakọta m nkịta na ka m nwee change of mind ike agwụgwọ m ya nne ị ga-abịa ka ị waba na ahụ Ike